onye ọma na-agụrụ eze Chukwu. Ambassadors of Goodwill, founder Infinite Foundation Incorporated USA, Infinite Sport Academy, ya na ezigbo ụlọ ya eze nwanyị Adịde Adaogidi, Lady Chinyerezua, ezi agwa bụ nwa nwanyị Adigbo na California. Dr. Emeka Sikalo, Akataka Igbo, onye nwe na bende. Chief Charles I. Adimora, Ichie Chinyerugo Wanonago, the founding chairman People's Club of Nigeria International Los Angeles branch. Yana Ezibolalia, Princess Lady Cecilia Adimola, Electric, Okwuyibo, Osudieme, Engineer Matthew E. Ipa, Field Marshal General, President of Bridge United USA. Yana Ezibolalia, Lady Victoria Ipa, Adish One, Abumwadi One, Nisi Ganesi, First Lady of Bridge United USA.
na mba itoolu.
Gerard Udebesue akụdị na nwa ụmụnnachi Chief Victor Ahaiwe Ikemba na Mbaise Florence Onyeisi Adụnwanyi President Oshimiri Dollars of Southern California USA Chief Dr. Mrs. Kema Chikwe of Aviation, former ambassador to the Republic of Ireland, Asima Jiwaya the Evelyn, Oko Bluzonkin, Owasie, Nze Martin Omana, yes, in the one of his wife. Seven, 11, 7, 7, 8.